na-eme Igbo ekenekwa m unu, ihe dị mma mere unu, ya mara unu mma. Ndị niile na-esonyere m ana m ekene unu sị ka chi ya n'Igbo gọzie unu, enu na ana gọzie unu, ikuku na mmiri gọzie unu, ọhịa na ụzọ mee unu mma. Ekene m unu niile ndị na-esonyere m n'agbanyeghị obodo ọbụla unu nọ. Unu bụ ụmụ Igbo na-eme Igbo, unu bụ ụmụ Igbo ihe Igbo na-amasị, unu bụ ụmụ Igbo ndị na-eso ụzọ nke mgbe ochie dị mma. Ana m ekene unu, na-asị ka ihe dị mma mere unu. Ọ bụrụ na tata bizi gị ifu iru m na olu m, onye na-afụ iru ya na onye na-anụ olu ya bụ nwanne gị nwaanyị ma bụrụkwa eze nwaanyị oge echi ọpụrụ iche. Abụ m dibịa nwaanyị, eji m okwu ọnụ, mmiri na ihe niile dịka chi si kee ya, eji m ya azọ ndụ. Na nke tata nkụzi m ga-azọ gị ndụ ma ọ bụrụ na isogide m wee ruo na njedebe nke nkụzi a. Eji m isiokwu wee bịa taa. Isiokwu nji maka ya wee bịa taa bụ ịkụziri ndị akpọrọ okpukpo okwu dibịa ụzọ ha ga-eso bụ ụzọ nke dị mma, maka na ọtụtụ ndị akpọrọ okwu a fa agaghị echekwa n'ụzọ ebe ha na-achọ ụzọ, n'ihi na ha ama ha nke ha ga-eme, ha ma amụ ha mee nka ma ọ mee nke ọzọ. Nkụzi a m na-akụzi tata abụrụkwa maka ndị jekọtara be dibịa. Ijekọta be dibịa mụta ịma nzu na ịma edo n'ihe bifo ka dibịa si achụ aja uke na aja ndị mmiri. Ihe dibịa amasịba gị, obere oge ituo onwe gị afa, boo onwe gị dibịa, ibidogo dibịa. Ejee na ntọala gị enwekwa ebe dibịa dị, ejee na akara ụwa gị dibịa dịrị ọkwa ya, kama na ịgọ mmụọ bụ ihe ị na-eme. Mmụọ ịgọ mmụọ nọ gị n'ime, na-agọkwanụ mmụọ, mana isigo na ịgọ mmụọ a wee banyezie n'ịbụzi dibịa, wee bụrụzie nsogbu nyere gị ma nyerekwa ndị ị na-agbaziri ụzọ, n'ihi na iche na mmụọ bụ bribe ka a na-enye ya tupu o kewere mmadụ ike. Onye bịazie na nke gị chọwazie ka inye ya ka imezie ihe ga-eprovoku mmụọ ka o weta ọkpụkpọ oku na-ama ha mmadụ wee mee, wee bụrụ ọgbata uhie nyere ndị ụfọdụ na ha na-aga, onye ọbụla na-aga erizi ụzọ kịta maka ọkpụkpọ oku. Ọ bụrụ na a kpọrọ gị ọkpụkpọ oku nke eziokwu na akara ụwa gị na ọkpụkpọ oku na ọ dị n'ime ya, na dibịa ọkpụkpọ oku na-ekwu okwu ya bụ dibịa na ọ mara gị, ịbụ dibịa mgbọrọgwụ mkpa akwụkwọ, ịbụ dibịa mgba afa, ịbụ dibịa nchụaja, nke na nke ọbụla ịbụ ka ọra ndụ dibịa mara gị. O nwere dibịa na-enye mgbọrọgwụ, ọ na-agba afa, ọ na-achụ aja, ya bụ inye ọgwụ, ọ na-emecha ha niile. Ofu ike dị ona nwere ike ịma mmadụ, ọ na-eme ha niile, na-emetekwu ya ọfụma. Nwekwa na onye ọ ga-ama na ọsọ afa ka ọ na-agba, ịbịa na nke ọ gbara gị afa, ọ gbachara gị afa, onwe ihe ọzọ ọ ga-emenwu, kama na ọ ka e wee mee ka ọ dị ka a na-eme, wee join wazie ya ọrụ ndị ọzọ. Ya mere gị bụ onye na-anụ olu, ma ọ bụrụ na ije na be dibịa asị gị na okpukpo okpukpo kwara nụ gị ka ị bụrụ dibịa, ị na-ajụ kedu ife ị ga-eme, kedu ife ị ga-eme. Ije ebe a kpọrọ gị afọ ego, ndị a na-akpọ enwe ndị a na-asị 200,000, 300,000, 400,000, ụfọdụ bụ 1 million. Akpọgoro ha ya eju wee dotuo mmụọ ha, wee nụọ mmụọ nka nụọ nka, ịnụ agbara, ịnụ ogbugbo, ịnụ udo, ịnụ nka, fe niile ebe ọnụnụ. Achọrọ m ịgwa unu ka unu n'olu m tata bụ na mmadụ adịghị edebe mmụọ, nọ mmụọ na-edebe mmadụ. Maka gị nwa bụ onye na-achọ ka ị ga-esi wee mee ụzọ ọkpụkpọ oku gị, ya ka m ji wee si unu onye ọbụla kwee ka chi ya duo ya. Agwa gị na ị nwere ọkpụkpọ oku, wetuke n'onwe gị ahụ, wetuo ahụ ya dị na gị ọsụsọ, achụna ya n'ike, maka ịchụ ya n'ike iche na ihe eji aja achụta. Ya bụ ịchụọ nna aja akịta iprovoku mmụọ binie mewe ihe oge ya na-erubeghị. Onwe ha aja ị ga-ajụ ka iji wee provoku mmụọ ka o mee ihe oge ya na-erubeghị. Ụzọ ọkpụkpọ oku a ọ na-ede ede, bigodo n'isi mbido, jidegodo n'isi mbido, si ebe a bido ka ya ta ife ụzọ. Ọ maka otu o si wee dị anyị ọsụsọ mere anyị ji anya adakenye onye a ga-agwa ihe ahụ anyị chọrọ ịnụ. Anyị sobezi usoro onye ahụ, ịbịazie n'etiti na-abụ ifuzie na ịkwụ na ịga, ịmaazi ma ọ gị sobe onye a ma ọ ga-esozina, n'ihi na ị chọrọ ka ọ gwa gị ife ị chọrọ ịnụ. Eme nke ame nke ozugbo sara ọkụ, iche na ọka aka inu si ada n'ọnụ na ọka o si atọ, ịbanyezie abanye mpụta bụrụ gị nsogbu. Ọtụtụ n'ime ya ejigo ọnọdụ dị otu a bụ ịchụ ụzọ akara ụwa ahụ, bụ ụzọ okpukpo oku dibịa ha, wee buo iro na be ndị dibịa, buo nseke na be ndị dibịa, buo esemokwu na be ndị dibịa, nọrọkwuo n'agha na be ndị n'etiti ya na dibịa o jere na nke ya. N'ihi gịnị? Ị chọrọ ka agwa gị ife ị chọrọ ịnụ, iche na enwere shortcut ị ga-esi wee zọọ ọkpụkpọ oku gị. Ọnya mere ị gaghị ebe ahụ
ọ dị gị ka anya gị fụrụ ọ masị gị, maka na ụfọdụ n'ime ada ejizi mmụọ anyị aga n'anya anyị na obi anyị na-eji aga, ọ na-emezi anya na-azọ ha ụzọ. Unu n'anya, anọ m n'ọhịa, ọhịa bụ ọhịa nọ n'obodo. Ọ bụrụ na ọkpụkpọ oku kpọrọ gị, ọkpụkpọ oku ịbụ dibịa kpọrọ gị, nwayọọ nwayọọ ihe eju wee bido ogbu kaba arụ chọpụtagodu ahịa Igbo ụbọchị a mụrụ gị. Aka m na-ekwusikwa ya ike, chi mmadụ enweghị afa. Ụbọchị a mụrụ gị ka chi gị bidoro debe ire. Chọpụta ahịa Igbo ụbọchị a mụrụ gị. Ọ bụ eke, ọ bụ oyi, ọ bụ afọ, ọ bụ nkwọ, ọ dị ezigbote mkpa ka ọ ga-apụ iche ịkpa aha gị, ikpe afọ ahịa Igbo ụbọchị a mụrụ gị, kpozie afọ nne na nna gị nyere gị. Ahịa Igbo ụbọchị a mụrụ gị bụ ahịa mmụọ, ma maka ya n'ebe ị nọ. Chọpụta ya. Ịchọpụta ya, ị bịa chọpụta ka mmadụ na chi esi adị na mma. Ebe a ka ị ga-esi wee bido. Ọchị gị bụ onye mgbazi ụzọ wee nyere gị, onye ga-edigu ije a na-agaghị amachi gị, na-agaghị agba gị ụchụ n'ihi nghọtahie gị na ya na-abụ. Ọchị gị ga-agbaziri gị. Mana ibinie n'ike, ị nwere ike ịpụ wee dahie. O nwere ike isobe onye a chọpụta na ọ bụ onye aghụghọ, mana n'ihi achịkọtaghị onwe gị na mmụọ esoghị gị, ị gwa ya n'iru ịbụ onye ahụ, ị na-emegide m, ị dị eme m ọfụma. Ị nwere ike isi na nke ya gbapụ, ọ chọọ ife ọ ga-emebe gị. Agwara m unu na ife dịbụ oke dịbụ ọga, na ife dị n'ụka dịkwa n'ọdịnala anyị nọ n'ime ya na-eme. Mana ọsọ Chineke ma onye obi ya dị ọcha na ịgbaziri mmadụ ụzọ n'ije anụnwa anyị nọ n'ime ya. Mana ọ ga-amasị m ka gị nwa bụ onye akpọrọ ọkpụkpọ oku kwee ka chi gị gbazie ụzọ a. Emena ka omenala ndị be anyị si eme, emena ka omenala ndị ọzọ si eme. Omenala dịrị onwe ya iche. Ije ọkpụkpọ oku bụ ije akara ka mmadụ. Bugodo ụzọ mara ka mmadụ na chi ya si adị na mma. Bido gọwara chi gị. Ibido gọwara chi gị a, ịbịa nazi ịbịa ịgọ mmụọ ewebe gị anya. Ị mara ihe bụ ịgọ mmụọ, mara ka esi ama nzu, mara edo, mara ihe niile ihe ndị a na-arụ. Nwayọọ nwayọọ ka eji aracha ofe dị ọkụ. Ịbịazie naba na ngwurube nna gị. Ọtụtụ obodo anyị, ndị famili anyị dị iche iche na-bụzi ndị ụka. Ọ bụrụ na ị bụ nwaanyị, ọ na-enyekarị ụmụ nwaanyị nsogbu. Ọ bụrụ na ị nọ na di isi na be di gị bịawa na be nna gị bịa ma ụdịrị ya, ụmụnne gị nwere ike ha ya ha ekwe, ọ bụrụ nsogbu. Mana na ife ị ga-eme ma ọ bụrụ na ndị be unu bụ ndị ụka, abịa n'obodo, o nwere ebe a na-akpọ ihu ana. Nwe ndị na-afụ maka mmụọ na-afụ nọ n'iru ana. O nwere agụ ji obodo, mana kindred, mana obodo na onwe ya. O nwere agụ ji obodo, nwe ihu ana, nwe ihu mmụọ. Ebe ahụ bụ ihu ana. Jee ebe a ma ọ bụ na ndị nọ n'ezinụlọ unu agaghị ekwe. Jee ebe a jee kọsara onye ọbụla n'ebe a. Ezinụlọ obodo ọbụla nwere ya ihu ana. Jee ebe a, jee ka ijeje gwa onye ọbụla bụ onye n'ebe a na ọ bụzi na ihe na-ewezi m iwe na ndị niile bụ ndị na-enye mmụọ ndị pụtazi kịta bụrụzie dibịa. Ndị niile bụ ndị bụ na ọbịa n'obodo na ọha ka ị ga-ejekwu. Onwe ife ọbụla ị chọrọ ije mee n'ihu ana, n'ihu agụ, n'ihu arụsị ọbụla nọ na be unu, ha ka ị ga-ejefu. Ha bụzi dibịa kịta. Ijezie n'ihu ana, ị gaghị afụzi onye ị ga-afụ ebe a. Maka ụfọdụ esigo n'ime ịbụzi inye arụsị nri maọbụ inye mmụọ ana nri wee bụrụzie dibịa na-azụ obodo niile. O nwere ezinụlọ bụ ezinụlọ obodo wepụtara na ụnụ ga na-afụ maka arụsị dị ona, na-afụ maka arụsị dị ona, na-enye ya nri. Ihe ọ pụtara bụ na onwe onye nwere nsogbu bịara n'obodo ahụ, n'obodo nke ya, o jee n'ihu ana ebe a, ọ ga-afụta onye nọkwa ka eze mmụọ, onye na-afụ maka mmụọ a, ọ gbazieri ụzọ ịkọsa mkpa gị. Ọ bụrụ na ị chọta ihu ana n'obodo gị na ndị famili unu anaghị anabata ụdịrị ya, jee n'ihu ana a, ma ọ bụ chọba okenye ma na ife ọdịnala doro anya. Onye ka eji si onye ọbụla ụnụ atọzina na township. Ife ọbụla ị na-eme na-eru ụlọ. Nne gị gwara gị na ndị obodo unu na-eme isi ihe onye na-amaghị anaghị ama ya. Ịchọ ịnụ ụlọ, were ose ọjị kwuo okwu, tụgbu ya n'ime akpa gị jebe. Ife ị na-amaghị agaghị ama gị. Onye na-ebu ife na-akwụwa akwụwa dị atụ egwu ife ya akwụwara ya. Na n'obodo unu, gaa n'ihu ana kọsara eze mmụọ nọ ebe a. Ọ ga-agwa gị usoro ị ga-eso ka iji wee kọsara mmụọ nọ na ana ebe a. Dekwa ọkpụkpọ oku kpọrọ gị n'ọnya ka ị chọrọ ka ibido ije ya. Otu a ka ị esikwa chọọ nke ikwu nne gị, jee n'ikwu nne gị jee mekwa ofu ihe a. Ebe a ka anyị esi wee gbaziere gị ụzọ. Ngwa na ka esi eme agụ. Agụ bụ ime ka mmụọ niile a na-enye gị nsogbu ka ha mara na ị kwere gị ife ha ofufe, ka unu hapụ iche na enwere ihe ọzọ bụ agụ.
nụọ ka mmụọ niile na-enye gị nsogbu bịa fee anyị, bịa fee anyị, bịa nyewe anyị nri, bịa jewere anyị ozi, ka ha mara na ịnabatago ha. Onye abụ mgbe a sị gị jee ma agụ, ya bụ na ọ bụrụ iwu na ị ga-eje gbuo ọkụkọ 20, gbuo ebuna 20, gbuo nkịta 20 tupu agụ arụba ọrụ. Agụ dị gị n'ime oredi n'okwenye site n'isi na mbido ahụ bụ ijebe na be nna gị, jebe na be nne gị, fachikọrọ gị ya medoro gị agụ. Enwere ike onwe obodo na-eme tupu a na-eme ọbụgodo na-enwe ife iji anyị eji oke na nne ọkụkọ wee medoro gị agụ. Agwago m unu na imedo agụ ahụ bụ ịchịkọta mmụọ niile anya na-enye gị nsogbu, na-eme iji efesi nsogbu dị iche iche na ndụ gị, iji wee na-ajụ ese kedu ife na-emegasị na ọkpụ okwu ka ị nwee. Ije medo agụ ahụ bụ ime ka mmụọ ahụ niile wee mara na ịkwado gị ife ha ofufe. Mgbe ije ha jee mee ya, nsogbu niile a ha na-ebu n'ebe ị nọ ana ife ha nọzi gbaziwere gị ụzọ. Mgbazi ụzọ ahụ ebe ị ga-esi na-enweta ozi ya n'ebe chi gị nọ. Otu a ka ị ga-esi wee bidogodi ije gị. Mmụọ mmiri gbawa gị ụgwọ ị ga-ama ma ọ bụ na chi gị wee bute ụzọ, agwụ esote gị, mmụọ a na-esote gị. Mmụọ mmiri gbawa gị ụgwọ ị ga-ama. Ọtụtụ n'ime anyị na-asị na achọọna m aja mmiri ugboro n'une, na-ajụ ma mmiri a unu na-achọdo ịgwa m na mmiri bụ onye obi akpọ, ịchụ ebe a. Mmiri na-enye gị nsogbu, ị gaghị na mmiri je bunye ya aja, mmiri akwụsị inye gị nsogbu ọzọ. So ihe ahụ na-afụ dịka nsogbu mmiri bụ na ije eje chụsị aja na mmiri, gbachakwa nkịtị, ịdị agọkwara mmụọ ahụ ije chụọrọ aja, gwa ya na ịnatago, ịdị akwụnyere ya. Onye abụọ dịkwa ka ihe ahụ ga na-enye gị nsogbu. Ma marakwa amara ma ị bụrụ onye mmiri wee jee na be dibịa, ọ ga na-apụtakwa n'afa na ị bụ onye mmiri oge ọbụla, ọ gaghị agwụ. Ị bụrụgodo onye agwụ jekwa n'afa, ọ ga na-apụtakwa n'afa na ị bụ onye agwụ. Ya mere ụmụnne m, ọ bụrụ na a kpọrọ gị okpukpo okwu, kaba arụ mụta ịgọ mmụọ ka ọ hapụ ịdị na-efe gị efe na ntị. Kaba arụ mara ka mmadụ na chi ya si adị na mma, ka ọ ga-abụ nke ọbụla ị na-eme ị na-agwa chi gị, ọ na-agbaziri gị ụzọ. Create that good relationship with chi gị ka o nwee ike ịdị na-agbaziri gị ụzọ. Mgbe ị ga-eje n'ebe ahụ ị ga-eme ijesi iburu nseke nata, chi gị ga-agbaziri gị ụzọ. Agakwukwa na onye a. Bugodo ụzọ create that good relationship with chi gị.